kwesịrị inyere onye ọbụla nọ n'ime anyị n'etiti anyị ndị nọ ebe a na ndị na-anọghị ebe a ndị echiche ha rutere ma ọkpa ha eruteruhu na favor anyị our own guardian angel our own spirit Chineke nke ahụhụ mmadụ ga-eso wee nyere anyị aka ga-elokete anyị n'otu n'otu. Anọ m ụmụ nwaanyị ndị na-anụbeghị di aka mgba aka niile onye ọ na ya anụta di. Ụmụ nwoke ndị na-anụbeghị nụ nwaanyị ebe a ka m nọ wee kwubite okwu amụtago m nkwuo aka mgba aka niile ụlọ ya anụ nwaanyị mụta nwa. Nwaanyị nke na-anaghị atụ ime Chukwu okike aga ma isi na ihe nwe nwaanyị aga n'etiti ndị gị. A sị m bido n'ụbọchị nke taata nke anyị na-ekwubite okwu a na ụmụ nwaanyị ihe na-anaghị atụ ime ga-ebido tụrụ ime. Ndị na-eme ha tụrụ ọpụọ ha tụrụ ọyazi ha apụ. Ndị na-eme ha tụrụ mmụọ nwụọ ha tụrụ mmụọ ọyazi ha nwụ. Anya na-anụ olu nne na-anụ olu nwa. Akpapụtakwanụ ogologo ndụ na arụ isi ike nye anyị. Kpapụtazie ihe anyị eji wee zụ ụmụazụ. Maka ụkpa na amụrụ nwa bụ isiokwu na-anwụcha nwa azụọ nwa azụọ nke okwu eziokwu. Anyị nọzisiri eji mụọ 100 ha. Onye uju edu oke nkọ eji oji ewere okwu wee mebe ya. Ịmụta nwa atọ amụta nwa anọ Chineke mekpụrụ gị ebere ozu ise ị ka ahụ gbawa mbọ ka ọ hapụ iru eru echi na nwanne echi ana constitute nuisance n'ebe niile. Biko nụ Chukwu okike okwu ihe ọma ka m na-ekwu. A sị na ebe a na-agwọ nsọ odo anya na ha adụ mma itinye ose kama na ịkụ anyị ekwu nke wee eziokwu wee na-ekwubi okwu n'ụbọchị nke taata anabịa kasa mbere ebe anyị eso wee keta okwu ihe ọma anyị dị n'elu bịa bịa rituo na nke dị na na bịa pụ ome ka anyị jide aka jidesi eke maka nke ji n'aka na aka azụ ya na-akpatakulu nwa ọdụ ugwu na-eme onye ka e mere ibi obi adị ya mma. N'ụbọchị nke taata wụ ụbọchị oyi egwugwu ihe anyị na-aya na ahịhịa awa ahịhịa ogologo ndụ ahịhịa arụ isi ike ahịhịa ihe akụ akụ ahịhịa ihe enwe enwe ahịhịa ndụ ndụ ahịhịa nka nka ahịhịa ọmụmụ ahịhịa ụba na ahịhịa akpata akụri akụ ihe akụ ahịhịa eri anyị anyị ejere ọbụla ọbụla ihe ọbụ ahịhịa eri anyị ụbọchị njọ n'ụkwụ anyị hapụ anyị ama ọkpa anyị eji wepụ ya dụ mma ka anyị eji wepụta ya aka ya mma ọbara anyị na-ezinụlọ dị njọ ihe ka ịka gastie n'ụzọ onye ọbụla isi anyị na-ezinụlọ awa adị were nke ya tụọ oke chere anyị mma mgbe rute ya ka onye ọha chere anyị njọ njọ eri isi anyị wee na-asịzi n'ụtụtụ ọnwa biko kwe n'ụtụtụ ọnwa biko kwe n'ụtụtụ ọnwa biko kwe na ya ochie bụ kwene ihe anyị na-anya na ahịhịa n'ụbọchị nke taata biko ka ọ bịawuru egwu na m ka anyị ga-eji wee na-eteta ụra ka ọ bịawuru onye na m ka anyị ga-eji wee na-agụwa ụzọ ka ọ bịawuru agụwa ụzọ abụ ekpe ọnụ chụtụtụ efopụta ihe ọma abịa na-eme na ndụ anyị niile ebe ọ na nke anyị dịrị aka bido n'ụbọchị nke taata gaba ọ bịawuru ihe ọma ihe ọma. A sị m na-ebe ka enye na mere n'ụwa anaghị ebisa anyanwụ aka n'ihu akwụkwọ na-ebu izọg na ihe mere onye ya bịa mezie ndụ ka m were ebe ndị Igbo were ebe Naijiria were ebe Afrịka were ebe ụwa niile wee na-asị unu biko nsị bịa bịa mụrụ inu mụ na ikwu na ibe ọkọ na-eri ụmụnne na ụmụnna oriọna nke ndụ n'ihu na azụ n'aka ndị na-aka si bịa na-eke ụzọ anyị na-eti eti edu ka ọnwụ nkesị nkepụta ndụ nke n'igwe mana anyị na-ayọ ka ihe ndị a na-ada n'ụzọ anyị ayakwa ha na-ada na ohu mmụọ nọ n'ụmụ ndị nyere ihe ọma na-adụ mma ekweta ihe anyị si wee dị n'iche iche agaghị ka mkpa na-akpa anyị si wee dụ anyị kọwa anyị nwere ike nọ na-akọchi ejieri ụfọdụ ndị ahụ agbakasịla ahụ nkwụ ndị agụ ụgụba kama na ha anyị na-akwutekwe n'ụbọchị nke taata ya dụ mma anyị amaghụkwute ya dụ mma anyị maragodo ya dụ mma anyị amaghụgodo ya dụ mma anyị emekata ike eji ya na-eruo ya abalị asatọ taa ka abalị asatọ anyị azụrụ mkpọkụ oyibe anyị ka asịsị akọ n'ọgwa si efe na-achụ wee na-agwa unu ike kịta ala ụjọ na-ere na maka na ekweghị ya wa ọjị biko taanị ya n'ogbe taanị ya na mkpụrụ ka anyị wume oru unu taa n'ibe ọnwa adịghị ọcha nke dị n'ime ọjọọ ka m na-asị unu biko na unu bịa bịa sachasịa na ya ka anyị taa na ya ka anyị tata na ogologo ndụ na-arụ isi ike ihe akụ akụ ihe enwe enwe ndị anyị gọtara na ndị anyị agọtara ka anyị na-asị mezu unu na ya ga-ama na ma ọhụụ
Faltou seguir morar nele. Okoye, Mr. Edison, can I come Okoye, I make up high cage and a book where you are. Oh, you can never try. Can I also stop, but I can't stop behind that. How do you want to phone again? How do you want to phone again? Metti hakan. Hadi. Kau apa? Oi. Bisa turun ya nak aku. Ada tu amu agak gitu. Isi? Siapa yang lagi? Siapa yang lagi? Apa yang store? Apa yang? Berapa tu dah? Ikan curi, ikan ni. Curi dia. Ana police ekwesị na nwere nke a mere onye ọnụ wee kwụmatụ ihe ọnụ na ndị niile na-enweghị ndị na-emere ha nụ nke ahụ nke a eji eme eji
Sorry, Baba. Here goes Ada. Doctor and the Mark and the Ogum tea. Oh, wait, what?